Akwụkwọ Nehemaịa isi nke 3. Eliashib bụ onyeisi nchụaja wee bilie na ụmụnne ya bụ ndị nchụaja wee wuo ọnụ ụzọ ama atụrụ. Ha doro ya nsọ, guzokwa ibo ụzọ ya. Ha dokwara ya nsọ ruo elu Hama, ruo ụlọ elu Hananel. N'akụkụ ya ka onyeisi Jeriko wuru, n'akụkụ ha ka Zakua nwa Imri wuru. Ụmụ ha Sena wee wuo ọnụ ụzọ ama azụ. Ha wee tụkwasị ibo ọnụ ụzọ ya niile, guzo ibo ọnụ ụzọ ya niile n'ihe njikọ ya. N'akụkụ ha ka Meremot nwa Uraya nwa Hakoz mere ka mgbidi dị ike n'akụkụ ha. Meshulam nwa Berekaya nwa Meshezabel mere ka mgbidi dị ike n'akụkụ ha. Zedọk nwa Baana mere ka mgbidi dị ike n'akụkụ ha. Ndị Tekoa mere ka mgbidi dị ike, ma ndị a maara aha ha etinyeghị ọrụ ha n'ọrụ Jehova. Jotada nwa Paskal na Meshulam nwa Besodera mere ka ọ dị ike n'ọnụ ụzọ ama ochie. N'akụkụ ha ka Melashia onye Gibeon na Jadon onye Meronot na ndị ikom Gibeon na Mispa mere ka ụlọ ikwu ahụ dị ike. Gọvanọ n'ofe osimiri n'akụkụ ya, Uziel nwa Hahaya. N'akụkụ ya ka ndị ọzụ ọlaedo mere ka mgbidi dị ike na-esote ha. Rafia nwa Hor bụ onyeisi nkera ala dị Jerusalem mere ka mgbidi dị ike n'akụkụ ha. Jedaya nwa Harumaf mere ka mgbidi dị ike na ncherịta ihu ụlọ ya n'akụkụ ya. Hatush nwa Hashabnia mere ka mgbidi dị ike. Malkija nwa Harim na Hashub nwa Pahat-Moab mere ka ọ dị ike n'akụkụ ya. Shalum nwa Halohesh bụ onyeisi nkewa ala dị Jerusalem, ya na ụmụ ya ndị inyom mere ka mgbidi dị ike. Ọnụ ụzọ ama ndagwurugwu ka Hanum na ndị bi na Zanoa dị ike. Ha wuo ya, guzo ibo ọnụ ụzọ ya niile na ibo ọnụ ụzọ ya na mkpọrọ ya niile, na nnu kubit 5 na mgbidi ruo ọnụ ụzọ ama Ikpofu. Malkija nwa Rekab bụ onyeisi ala Bet-Hakerem mere ka ọ dị ike. O wuo ya, guzo ibo ọnụ ụzọ ya niile na mkpọrọ ya niile. Shalum nwa Kolhosk bụ onyeisi ala ndị Mispa mere ka ọnụ ụzọ ama isi iyi dị ike. O wukwara ya, kpuchie ya, guzo ibo ọnụ ụzọ ya niile na ihe njikọ ya niile na mkpọrọ ya niile, mee ka mgbidi ọdọ mmiri Shela dị n'akụkụ ubi eze agbara ogige wee ruo ihe nrigo nke si n'obodo David rịdata. N'iso ya ka Nehemaya nwa Azbuk bụ onyeisi nkewa akụkụ Bet-Zoa mere ka mgbidi dị ike n'ebe ahụ na ncherịta ihu ili David, na ruo ọdọ mmiri nke mere na ruo ụlọ ndị dike. N'iso ya ka ọ dị bụ onye Livai bụ Rehum nwa Bani mere ka mgbidi dị ike. N'akụkụ ya ka Hashabaya bụ onyeisi nkewa ala dị Keila mere ka mgbidi dị ike n'akụkụ ya. N'iso ya ka ụmụnne ha Bavai nwa Henadad bụ onyeisi nkewa ala Keila mere ka mgbidi dị ike. N'akụkụ ya ka Iza nwa Jeshua bụ onyeisi Mispa mere ka oke ọzọ dị n'etiti dị ike na ncherịta ihu ebe nrigo ahụ gaa n'ebe a na-edebe ihe agha na ntụgharị nke mgbidi. N'iso ya n'azụ, Barọk nwa Zabai ji obi ike dozie oke ọzọ site na nkuku mgbidi ruo ọnụ ụzọ ụlọ Eliashib bụ onyeisi nchụaja. N'iso ya ka Meremot nwa Uraya nwa Hakoz mere ka oke ọzọ dị site n'ọnụ ụzọ ụlọ Eliashib wee ruo nsọtụ ụlọ Eliashib. N'iso ya n'azụ, ndị nchụaja bụ ndị ikom nke ebe gbara ya gburugburu rụziri ihe. N'iso ha ka Benjamin na Hashub mere ka mgbidi dị ike na ncherịta ihu ụlọ ha.
N'iso ha ka Azaria nwa Maseya nwa Ananaya mere ka mgbidi dị ike n'akụkụ ụlọ ya. N'iso ya ka Bini nwa Henadad mere ka oke ọzọ dị ike site n'ụlọ Azaria ruo nkuku mgbidi wee ruo nkuku. Palal nwa Uzaya wee mee ka mgbidi dị ike na ncherịta ihu nkuku mgbidi na ụlọ elu nke na-eguzo n'ụlọ elu nke eze, nke dị n'akụkụ ogige ụlọ nche. N'iso ya ka Pedaya nwa Parosh mere ka mgbidi dị ike. Ma ndị ohu ụlọ ukwu ahụ biri n'Ofel ruo ebe ncherịta ihu ọnụ ụzọ ámá mmiri, nke dị n'akụkụ ihu anyanwụ, na ụlọ elu nke na-eguzo ọtọ. N'iso ya ka ndị Tekoa mere ka oke ọzọ dị ike na ncherịta ihu ụlọ elu nke pụtara ìhè na ruo mgbidi Ofel. N'elu ọnụ ụzọ ámá ịnyịnya ka ndị nchụaja mere ka mgbidi dị ike, onye ọbụla n'akụkụ ụlọ ya. N'iso ha ka Zedọk nwa Ema mere ka mgbidi dị ike na ncherịta ihu ụlọ ya. Mgbe Lum gasịrị, Shemaya nwa Shekanaya bụ onye nche nke ọnụ ụzọ ámá ihu anyanwụ mere ka mgbidi dị ike. N'iso ya ka Hananaya nwa Shelemaya na Hanun bụ nwa nke isii nke Zelaf mere ka oke ọzọ dị ike. N'iso ya ka Meshulam nwa Berekaya mere ka mgbidi dị ike na ncherịta ihu ime ụlọ ya. N'iso ya ka Malkija bụ otu n'ime ndị ọcha ọlaedo ruo ụlọ ndị ohu ụlọ ahụ na nke ndị agha mere ka mgbidi dị ike na ncherịta ihu ọnụ ụzọ ámá Hamifkad ruo ebe nrigo nkuku, n'agbata ebe e si agbago nkuku na ọnụ ụzọ ámá atụrụ. Ndị na-eji ọlaedo na ndị na-ere ahịa mere ka ọ dị ike. Isi nke anọ. Ma mgbe Sanbalat bụ afọ ọnụ nke anyị na-ewu mgbidi ahụ, iwe dị ọkụ nke ukwuu, chịakwa ndị Juu ọchị. O wee kwuo okwu n'ihu ụmụnne ya na ụsụ ndị agha Sameria sị, "Gịnị ka ndị Juu ndị na-adịghị ike na-eme? Ha onwe ha ga-ewusi onwe ha ike? Ọ bụ n'ụbọchị ka ha ga-achụ àjà?" Ma Tobaya bụ onye Amọn nọ n'akụkụ ya. Ọ sị, "Ọ bụrụ na ha na-ewu ụlọ, ọ bụrụ na nkịta ọhịa arịgo ya, ọ ga-akwatu mgbidi nkume ha." N'ihi ihe nkwata n'ala ndị e mere ka ha jee biri n'ala ọzọ, ekpuchila ajọ omume niile. Ekwela ka ehichapụ mmehie ha n'ihu gị, n'ihi na ha emewo ka ndị na-ewu ụlọ baa ụba. Ya mere, mgbidi ahụ wuo mgbidi ahụ, ejikọtakwa mgbidi ahụ niile ruo nkewa ịdị elu ya. N'ihi na ndị Izrel nwere uche n'obi ime ihe, ha niile wee kekọta onwe ha n'otu ịbịa buso Jerusalem agha. Anil ime ka ọgbaghara n'etiti anyị. Ma anyị kpere ekpere anyị nye Chineke anyị, wee guzo ndị nche megide ha ehihie na abalị n'ihi ha. Juda wee sị, "Ike nke ndị na-ebu ibu na-alọta, ma ọtụtụ mkpọmkpọ ihe dịkwa, nke mere na anyị apụghị iwu mgbidi." Ndị iro anyị kwuru, "Ha agaghị ama ma ọ bụ hụ ruo mgbe anyị batara n'etiti ha ma gbuo ha, mee ka ọrụ ahụ kwụsị." Mgbe ndị Juu bi n'akụkụ ha bịarutere, ha gwara anyị ugboro 10 n'etiti mmadụ niile, sị, "Ebe ọbụla anyị na-atụgharị, ha ga-awakpo anyị." N'ihi nke a ka m doworo ndị nche n'ebe dị ala nke oghere n'azụ mgbidi n'ebe nzuzo, wee mma agha ha, ùbe ha na ọta ha guzo ndị Izrel dịka agbụrụ niile ha si dị, wee hụ, bilie, si ndị a maara aha ha, si ndị isi, sịkwa ndị Izrel fọdụrụ, "Unu atụla egwu, chetanụ Jehova onye dị ukwuu dịkwa egwu. Buokwa n'agha banyere ụmụnne unu na ụmụ unu ndị ikom na ụmụ unu ndị inyom na ndị inyom unu na ụlọ unu."
Ma mgbe ndị iro anyị nụrụ na anyị maara ya, na Chineke emewo ka ndụ ha ghara ịdị ire, anyị niile wee laghachi na mgbidi ahụ, onye ọbụla n'ije ozi ya. Site na mgbe ahụ gabiga, nkewa ndị ohu m jere ozi na nkewa n'ime ha na-ejube ọta, ụta na uwe agha. Ma ndị isi nọ n'azụ ụlọ Juda niile, ndị na-ewu mgbidi ahụ na ndị na-ebu ibu na-ebo onwe ha ibu n'etiti ndị na-ewu ụlọ, onye ọbụla kere mma agha ya n'akụkụ ya wee wuo ya. Onye tụrụ opi ike nọ n'akụkụ m wee sị ndị a ma ama na ndị na-achị achị na ndị ọzọ sị, ahụ ọrụ a dị ukwuu, gbasakwa ebe niile. E kewakwara anyị n'elu mgbidi, n'ebe dị anya n'ebe ibe anyị nọ. N'ebe ọbụla unu nụrụ ụda opi, kpọkọtanụ anyị n'ebe ahụ. Ọkara ndị mmadụ ji ùbe ahụ malite n'isi ụtụtụ ruo mgbe kpakpando pụtara. N'otu oge ahụ, m sịkwara ndị Izrel sị, ka onye ọbụla na ohu ya nọrọ na Jerusalem, ka ha wee bụrụ ndị na-eche anyị n'abalị, na-arụkwa ọrụ n'ehihie. Ya mere, ma ọ bụ ụmụnne m maọbụ ndị ohu m maọbụ ndị ọgba ọsọ, ndị soro m na-eyipụghị uwe anyị, onye ọbụla buru ngwa agha ya na mmiri.